ekenekwa m ụnụ na-asụ unu nke onye chiri nya zere unu aka m bụkwa ka nwa okwu ọzọ ọbụla na-abụ na-eri akpụ nkọrọ. Nwanne mmadụ, achọrọ m ka ị negharịa anya na nke ikpeazụ a natara ụlọ, na nke ikpeazụ a na-eme ọtụtụ mmemme dị iche iche. Negharịa anya n'ogbe gị ahụ, o nwere ife ị na-achọpụta? Ilegharịa anya n'ogbe gị ahụ nwanne mmadụ, ị ga-achọpụta na ọtụtụ ụmụ nwaanyị anyị ndị torugoro ịlụ di, ụfọdụ n'ime fa ka nọkwa na feje nụrụbe di, ụfọdụ n'ime fa ka gasa due to one of two reasons. Na-eru anya n'ime onwe gị, gụnwa bụ nwaanyị torugoro ife ji nwaanyị eme, gụnwa bụ nwaanyị rugoro ibe ezinụlọ. Mana na nke ikpeazụ a enwere onye na-ajụ gị kpọbara akpọba ka ilere ele. Achọrọ m ka ị na-eru anya jụge n'onwe gị ajụjụ na ọwa ọkwa isi ji ya amaghị akpụ ka ọwa agụba ji ya adịghị nkọ, ka ọ bụ isi a na-akpụ mere takataka. Ị nidiri ịjụ onwe gị ajụjụ dịka abala ahụ ọfụ. Ị marụkene na onwere ịdị ndụ ị na-ebibu mbụ ị ga-akwụsị. Ị marụkene na onwere ijiga ebe a na-afụpụ gị n'ahụ ndị gara aga ị ga-akwụsị kene. Mmalụkeneli nọ nke nwa bụ onye ji aka gị jide onwe gị a na-ebe ụmụnna dị, a na-ebe no devils, no is devils work. Nwanne mmadụ, achọrọ m ka ị jụọ onwe gị ajụjụ. Gị nwa bụ nwaanyị rugoro ịbabe di na nke ikpeazụ a, gị nwa bụ nwaanyị na-eso ndị ọzọ na-eme ifefa na-eme, na-eme iche na mmadụ bụ elu, na-eje ebe dị iche iche, na-agba ọtụtụ klọb dị iche iche, na-eyi dịka akwa sọrọ gị, na-eme adọnski ya, na-ebi dịka ndụ sọrọ gị. Nke a abala ahụ ọfụ ị nidiri ịjụ onwe gị ajụjụ. Kedu one of two things ị ga-drop? Ka otu isi ebi ndụ nwanne ị ga-echegharị, because na ị na-anya na some pattern ndụ a na-ebi na nke ikpeazụ a nwanne, ị ga-achọpụta na ihe abụrụ pattern ndụ nne anyị ha biri mgbe ha nụrụ di n'oge, mgbe afọ eji ama atụ, na-anụrụ di at the age of 15, na-anụrụ di at the age of 12, na-anụrụ di at the age of 20, at the age of 18. Nwanne, ị ga-achọpụta na ịdị ndụ a na-ebi kịta na ọ dụrụ ntu a mgbe afọ. N'ọtụtụ ife a na-emezi na nke ikpeazụ a nwanne, na ọdụ họsụ pọpụla ntu o si du na nke ikpeazụ a na-adị eme ya recognize ya as omenala, because o nwere ọtụtụ alụ a na-emezi na nke ikpeazụ a ewejezi na as omenala, ewejego as tradition, ewejezie nọọ ntu ife si adị. Ị nidiri ịjụ onwe gị ajụjụ. Ọ bụrụ ife ọbụla ịfụrụ mmadụ mere ime, ife ọbụla ịfụrụ nwaanyị ọzọ mere ime, ị kwesịrị ịjụ onwe gị nwanne na ihe a m na-eme na ekwesịrị m ibi ya. Nọmba 1 godu na ị ga-ejigodu from family ebe isi. Mmadụ keneli na ife a m na-eme, ọ bụrụ na my family people nụ ya, kedu ka ọ ga-adị na ife a m na-eme na-eji ihe awụ mmalụ our family. Ị ga-ajụ onwe gị ajụjụ. Kwụọ m isi abụrụ alụbatị nwanne, chekie ma na isi gị ọdụkwa ntụnye nke alụbatị dụ. Ị nidiri ịjụ onwe gị ajụjụ dịka abala ahụ ọfụ. Gị nwa bụ nwaanyị a na-eme ndị ọzọ congratulation, ndị ọzọ na-eme wedin, a na-agba nkwụ, ndị ọzọ abịa egote akwa chevi sinye gị soje eme everything every year the same thing. Mana nwere onye na-ajụ gị kpọbara akpọba ka ilelele. Abịa m ịgwa gị na nke a abala ahụ ọfụ mgbe ị ga-eji kpọọ onwe mitin. Ọ na-eme ife bekarịa ntu a atụọ ya aka. Ị nidiri ịjụ onwe gị ajụjụ. Ị nidiri ịjụ onwe gị ajụjụ. Nwakene nke iji wee bụrụ mmadụ ka nke fọrọ ụfọdụ Chukwu. Ekenekwa m ụnụ na-asụ na ụmụnne m, ya gaziere nwoke gaziere nwaanyị dịka ị na-atụsara m ozi ya ise.